ajụjụ m chọrọ ịjụ ọ bụrụ na ị kwere ịgasị ekwere ka Chineke nyere m aka iji obi gị niile kwere ka a gọzie nwata n'ụlọ nsọ ndị nyefere n'anyị Chineke ekwere ka Chineke nyere m aka ya gazie obi gị niile kwere ka a gọzie gị nwata n'ụlọ nsọ ndị nyefere n'anyị Chineke ya gazie ị kwere na ị ga-agbalị otu ike gị na nwata ga-anọgide n'ime usoro ofesa irube isi usoro omenala nke obodo ya ruo ogologo oge ya niile ruo mgbe ọ lụrụ di. Ekwere m ka Chineke nyere m aka Ya gazie. Ị kwere na ị ga-agbalị otu ike gị na nwata ga-anọgide n'ime usoro ofesa na irube isi usoro omenala ruo ogologo oge ya niile ruo mgbe ọ lụrụ di. ya gazie Ugbu a ọ bụrụ na ị chọrọ ịza ajụjụ a ị ga-achịnye aka gị abụọ elu. Ị ga-ekwe nkwa n'iru Chukwu na mmadụ na ị ga-emezu nkwa ndị a ị kwere na ụbọchị taa? Ọ bụrụ na ị kwere, chinye aka gị abụọ elu. Ekwere m ka Chineke nyere m aka Ị ga-ekwe nkwa n'iru Chineke na mmadụ na ị ga-emezu nkwa ndị a ị kwere na ụbọchị nke taa? Ọ bụrụ na ị kwere, chinye aka gị abụọ elu. Ya gazie.